Baby. Ọ ma ihe m chọburu ịjụ gị. Ele ihe kpatara ijiri chọọ ịrụrụ onwe gị ọrụ na-ahapụ ụlọ ọrụ nna gị kama ya arụkwa n'ebe ahụ ma ọ bụ ị bụrụ onye isi ofu ụlọ ọrụ ya? Wow. I just bata m asị ka m jụọ gị maka na nna gị nwere ego nụ. Nna gị nwegasịrị ụlọ ọrụ dị iche iche. Gị nwa bụ ịbụ ada ya. Ị chọkwana ị na-arụ n'onwe gị ọrụ kama ị arụkwana ya ọrụ. Nwaro, ihe nọ n'ime ya bụ na site mgbe m na-aga mahadum, I'm not just an office person. Yes. Achọrọ m ihe ọ ga-abụ na nna m na-emere m ihe niile makwa na ha na-ele m na mbụ nka bụ nwatakịrị. Achọrọ m ka ọ bụrụ nnọọ family thing. Baby, ịma na ahụrụ gị n'anya. Ị need mmadụ ịgwa gị ya. And mụ now, m agwa gị ihe nche bụ eziokwu. Iwekwa ya, ọ ya adịkwa m obi mma. Ịbụ ada. Ada ị mara mma. Ị need ka mmadụ gwa gị. And elele gị anya, eme ihe ọfụma. And it is very capable. Alright? Nna gị nwere ọrụ dị iche iche. Ị na-aghara ya nwanne gị nwoke. Ọ ya adịkwana mma ka ị na-etinye anya n'ihe ndị nna gị na-eme. Ị na-aghọta? Amakwa m efuru etu m siri efu ya ahụ. Na ihe nsị ka ịgwakwana gị. Ịgwa gị eziokwu. Ihe anyị kwuru bụ ezigbote ihe ga-abara m uru. Ihe m ji na-akpọ gị akpa uche m. You're very intelligent. Thank you. It's alright. Thank you so much. It's alright. Ma ịgwa gị n'ezi, onwebedi esi m chere echiche gbasara ihe ahụ na-abụrụ tie na-agwa m ya. Eziokwu. What would I do without you? Also, what would I do without you? Nne, Chukwu ajụ. Ihe ọjọọ mee kịta. Ọ bụ na ọmụ ihe ọjọọ mere nne. God forbid. Chukwu ajụ. Eleghị ya eme. O meghị ma n'ọrụ nna gị ahụ. Ịghara ya nwanne gị nwoke. Just chee ya eche o. Isikwa ka ị chee ya eche. Chekwa ya ọfụma. Emeche. Ịma ndụmọdụ niile na-enye m na-abara m uru. Ka ị na-agwa m gwa meche ọfụma, you know? Thank you. Maka na ọ baara m uru, ọ bakwara gị n'onwe gị uru. Anyị ekebeghị ihe, anyị keela ihe. Ele ha na-eke ihe anyị chọrọ ike. Ị mara sị na isi na-abụ ka ofu isi mma. Ihe ị gịrị ya echeta m nwee echetara gị. So ị kwesịghị ikele m ekele nụ. Amamihe na-ekeleziri m ekele. Ekele gị ọfụma imeela. Ọ dị mma. Thank you. Ọ dị mma. I'm proud of you. It's alright. Can you say King Cam? You had a chance to make a story. Did you write your own chapter? Fill my pages with your own words. Oh no, what a world we live in, cold and lonely. Obi abalamo, uabu obelife. I don't know if you already cared, but I'm strapped to my chair. Ndị Arsenal defender ha zụrụ ọhụrụ onye a maka echi agba bọọlụ
mba mbụ ha na ndị Charlton Athletic away ọ ga-enye m egbuo m ka ihe awụ away gbuo ya na pọntị ndị egburu egbu mba ọtụ Bayern Munich na ndị Dortmund na Dortmund o nwere nwa mmanụ nọ n'etiti ụdị ya ụkwụ ogologo ọ naghị ekwe goolu ịdabadị ya mana mbụ ndị Dortmund liberi shi n'azụ liberi nna ka m hapụ m okwu a maka na ndị agwụrụ m n'ala last time. Man U na new coach a ha zụtara goro Di Maria ọ anọkwa m na o reele ya ngwanụ ka m manejiwa ka m gbuo ha nwa awe egbuo m onye nke mgbe 1 2 3 nna ihe a 350k ma mpa ma ọ this one with 100 ya wada machine agwọ m ọgwọ ya Aston Villa mba ndị Aston Villa ga-erego ha Benteke je na-agba ha 3-0 ndị Liverpool ọkwa onye agha ele ha na-akpọ Barrister na-enye goolu wejelu 1 2 3 4 da-adaba ma zụọ ndị Man U zụọ ha esi ebe kwuru ewotere ntinye nke a na nke a ego m agbagolita ya hụ na ohere nọ na mezu ihe m chọrọ ịzụ n'abalị a plus 5 minus 2 this boy gashi na m wee great forecaster ihe m nje na-ama enye boys ihe were rigodi ihe maka Christmas a na-abịa na elekwenụ ihe na-agụ nwatakịrị ya alọtabeghị so onye mgbe ebe o tiri ichu solera ndị enyi ya gawa ebe ọzọ this boy nyere goolu last time na ndị Arsenal ọkwa Giroud papa ma gị Giroud na papa ma gị bịa nwaanyị ogene ya ha anụ ihe a na-ekwu ihe niile m na ebe a na-ekwu kemgbe ya onwe m ka m na-ekwuru ọkwa ya gịnị ka ị na-ekwu ana m ajụ gị gịnị ka ị na-ekwu na ị na-ahụ na m na-etinye anya na ihe dị mkpa na akụkọ ma gị niile na-akọ na okwe ihe m na-achịkọta ka udo dịrị nwere nke o si wee mee connect ị naghị afụ na onwe ihe m na-eme ebe a onwe ka o si wee mee connect ọkwa ya nya maka na ị na-achọ okwu ị na-achọ okwu ị na-atụ ihe mere ịchọghị mama nwa gị nwaanyị pụrụ kemgbe ụtụtụ ọ lọtara ọkwa ya nwaanyị ka take that as an insult ihe ahụ mkparị ka ị na-enye m ị na-achọ ịgba m na nwa ọgba okwe no ị na-achọ ịgba m na nwa ọgba okwe ị mara ihe ahụrụ n'obodo ndị ọcha ị gaala mkpọrọ na ihe a na-akpọ ya n'obodo ndị ọcha gross accusation and personal insinuation ya wụ na-atọ gị nga 4 years ịlakpuo na m na-enyochiri ihe m na-enyochi na nna m okwe ị ga-etekekwa time okwe na anụ ka m na-agwa gị ya ihe ahụ mkparị adọdụwago too much n'ime ụlọ ịma ndị wụ ndị Arsenal besi ego ọrụ m na-ekwe dị na-achịpụ ịma onye ndị na-akpa Arsenal na Man U ọ bụrụ isi na ka ị na-eme na salure na-agba papa ma gị mgbe ọbụla nnọọ isi na-ere gị ọkụ ikpe ebe a na m na-asị gị na nwatakịrị pụrụ kemgbe ụtụtụ alọtabeghị isi na m na-akpọ ka ogbu ya ị na-etinyezi m okwu n'ọnụ asị ka m na-atụzinụ asị ka m na-atụ ilecha m anya na-akparị m ọwa ego ụwa ebe ka ishi ijele nne nna nne gbanyala ke ka o mere nne nna si n'ụlọ abụọ ọ gwara m nwa bụ nna ya ndị nna papa ma gị kama ị ga-ekene Chineke nna na ahụ dị nwatakịrị ebe ọ nọ ọkwa o jere lee ya kịta anụnwa ga ebe ahụ dị ya mma nwe ihe ọzọ ị chọrọ n'aka ya kelenu Chineke nna na nwatakịrị nọ ọfụma ana m ekele Chineke ọmụnwa dịrị ya ka ọ gaa ọmụnwa sị ka ọ gaa letara m mmadụ ọ bụrụ ọzọ onye na-apụ n'ụlọ ya nna ya ezie ya nne ya ezie ya kịta ọ kwesị na ahụ dị ha ngwa na okwu agwụ nne m
Igbo. Gina phone nga. Ọkwana ya na-agba ebe a mgbe ọha na-etu a gịnị ka a na-akọzi Biko kọrọ inye oge gawa ka ndị oge. Ihe na-agwa m oge a isi na o doro gị anya. Ewela iwe biko. Ọ maka ya ngwa gị ọkwa maka nke ahụ ama m ihe nna ịma na mgbe ime m na-anọkọta nkwụ ọmnọkọta nnọkwuo okwu ya gwara gị weta ọdịo Mana ka njugbu dị gị ka etu isi marụ na ọ nwunye chief na barrister ya dị ihe ọjọkwanụ m ga-ajụ oyi dịka m gwa gị ọ na mgbe ọbụla a na-eme mmemme ọbụla a na-eme chief na-akpọ m sị m bịa ka m bịa hụrụ ka ndị mmadụ si emekasị ego n'obodo ma na-emekasị okpu nne m ọ na mbịakwa otu ịma ịmanụ ihe ọnụ nwunye mmadụ ị ga-ama taka nsogbu mara onye nwunye chief Chimo menwa kedu ịdị ụmụ nwoke nọ n'ụwa kịta ka etu nwoke ga-esi kpọrọ ọyi ya nwaanyị jee gosi nwunye ọnụ n'ụlọ ndị na-akwụ ngwa gị n'ọrụ ị na-arụ ọ gbabakwana gị n'isi ọ bụrụ otu ahụ gịnị ka m gwa gị ugbu a sị m gị na ọ na mgbe ọbụla a na-eme mmemme na chief na-akpọ m sị m bịa otu m si wee mara onye nwunye ya amakwa onye barrister ahụ nwoke ọkụ ikpe ahụ ama m ya barrister nwa ọ pụta na onube nwaanyị Sorry. Where you go? I am go there. I am there. Oh, it's not one more. Can you me? In a such a bomb. A China go. What for me? I got one before. Don't be now. No, calling him. Go sorry. Come from nowhere. Kenya ginyai inigo mi. Come sorry. Go in there. Papa mommy no. Mana ọ dịkwa ka iwe na-ewe ya. Iwe gịnị? Maka gịnị? Mommy just gafecha n'ebe a niile na-ekene ya. Na-eti mkpu na-ekene mommy. Okwe dị mkpu. Like something is wrong. Franco si gafe. Mama onye kpasiri. Mommy good afternoon, mommy good afternoon. In fact, ị nọdụrụ n'ebe ahụ na-eme ka mụ na ya si na-eme emegoro. Ị nọ n'ebe ebe m na-ekene ekene. Ọ bụrụ onye ọzọ chere na mụ onye. Is that why you're crying? Sorry. Isso vai durar nada, kan gafe ihe na-eme. I'll check it out. It isn't a I'm not making You said that I'm crying. Stop crying. Wipe your tears. Bye. Maybe what I'm about. Oh, can I feel him, mommy? Okay. Ma when you know that I'll be in agụrụ na agụ gị o ji mbaba mana mgbe ị na-apụ na onwe ha nụ housemaid idewere gị eshiri gị ma nwa kwa iji ekwuzi ona aga ọ bụ na ndị ji bịa nye ihe riba n'ime ụlọ ji oyipụ akwa jee chie agụrụ na agụ gị ịfụlanya ya daddy's favorite ọkwụfu gị o jechaa lọta ọjụwa ma nri ọnụ ị ga-akwa ekwu okwu na nke ahụ ị na ha apị n'aka vam n'akwụkwọ papa ma gị ihe ị na-eme onwekweghị ihe eji eme wepụkwa anya na ihe ndị a ị na-ekwu gị na-aka anya vam isi na-ere gị ọkụ papa ma gị ihe ị na-eme ndụ m achọghị ya o na-egwa ka esi na-akọtọ ọ bụrụ ma m gbata ego m chọrọ ịgbata hia ọ kwesịrị na ị chọrọ ịzụrụ Brazilian hair nke m ga-azụnye gị iwu Tanzania hair maka ego na-abata n'ahịa ime meshi na-ebunye gị nnukwute ego ọ bụrụkwa m onye iberibe na-ekwe ka m na-ete gị anya o nwekwara ihe m na-achọ ya o nwere ihe ị na-achọ anya gị ị nakwa achọ nnọọ ihe ị na-achọ chọchikwa ya ike maka na ị hụrụ ihe a ọra mgbe ọbụla ị na-akọrọ m akụkọ ka ịma ihe nọ n'obodo
chọwakwa ego ahụ chọchie ike maka na ịchọtaghị ego ahụ ịmaba ihe biko nsopụ akpa gari ahụ nọ n'ime ụlọ ezuru m ya ezu chọchikwa ego ahụ dedekwa ka ị hazie ebe ọ wụ ego m ka ị na-eri na-achọpụta na ọ nọ n'ebe a na-eji m na-etipụli ọ na ndị asị n'ala wụkwara m n'ala maka nwaanyị a dịrị edewu m mmiri ọkụ ma ihe awụ ọkụrụ ka m tinyekwa anya chọzie ya achọzi mma ka gbukwa okwu a nke a mma aga a sị na daghị meneti ha enye ha gowe isi adịrọ ha mma nke a na-ajụ ajụ ị ka ajụrụ m ma ọ gbakwuo n'isi awụ barista nwere nwaanyị nọ na biya onye ahụ ji ụkwụ na-abụ wee nọrọ gidigba ihe taa nwaanyị gbagoro afọ ị na-ajụ m ekwukwana ihe ọzọ ọ bụrụ ite a na ọnụgo nwaanyị kezikwa na-etu isi wee na-eche na onwe ihe dị n'etiti nwunye chief na barista amamiji wee jee gụọ nọọsụ Eliza ego ị ka agụ n'ụlọ ya ọkaikpe nkwa ihe na-ajụ m kemgbe ama mụ eji m anya m na-abụghị ha ịma ihe nkwekwu maka gịnị aka m adịghị hapụ okwu welụkwa ya nwayọọ mee nwa ịma nke na-atọ m ụtọ na otu anyị niile a na-eme ọ dị m nnọọ mma n'obi na ọ na-ebe ahụ ekwuchikwa n'ike ihe na-atọ ekwuchie m ike ị ga-aghọtakwa ma ya gwakwana m na ị chọrọ ịgwa chief ihe mere aka m adịghị okwu ya adọsakwa n'ụlọ mmadụ Nnenna ọ bụrụkwa ma chief ọ ga-anụ ya ọ nọchaala ya tinye mana ọwụ ụkwụ ugbu a mana ọ ga-anụ ya Mimi ịma ihe nkwa agwa gị ihe ahụ gị were okwu ya nwayọ ịdọsa ụlọ mmadụ aka m adịghị ọkụ ya ezuzukwa na ezuzu otu isi nọrọ nnọọ ọdụ na-aṅụ mmanya otu ị ga-esi nọrọ ọdụ ọ na-eme agụ nwaanyị maazị onye nwe iwe mere ọ na-adị m mma nọrọ n'ebe ahụ gị na chief ga-aga egbu biko nakwa eziokwu obi ahụ na-atụ bụ na ige ọnụkwu my father ndị mmadụ gwa gị na ọkwado onye paka retirement na-akụ aka kpọkpọkpọkpọ onye tinsi ife agadi nwoke ahụ achọkwa mpịa na nwoke na-akwadokwa iji retirement any moment from now. No, Chidi, ya nwa jụọ ọnụ ya kwu ya okwule of course. That's good news. Nah, I need to go in. It's cause for celebration, man. I need him up down now. Celebration. Of course. What did they talk? Kedi ne medeba. Huh? No. Okay, it's a kata normal designer. This is just it. You might need it now. Write it down. Write it down. Easy to say. What I put here. What on? Ajano. Anobe. Ajano so the band there for. Of Michael. So you had all these things planned out, and the world to see what I'm. It's been you go. Well, strategy. That's the name. Akuyana. Ajano. Sit down. Oh God, wrong. In one time, you know time. McDonald's. I know me. Mana, come go. So you cannot give a face the politics of the board. This is the time you need to prove who you are. Yeah. Who are that? Walking man. You're right. Those wolves. I disagree with that. It's about the business interest, Mike. I don't think you blame any of them. Chidi. Business interest. But the moment it's excessive, or turn to greed, and that's exactly here those old-looking men. Ozona. I'm not happy with that. I have this fight to remember about business. What kind of office people make? About this no celebration. You don't have office issue. But when I discuss very well. Like I'm going and the kids no celebration. Man, when you give basic. I will name about basic. Man, that is. You just me up by bottles. They change your brand. I will like. Forget that. No. Yeah, but I sat down and I planned for today. McDonald's. It is too much. I'm not shaking. I'm even. I have a plan.
Chidi, I have a plan. you're beginning to sound and look very mischievous. He joined another politics. Just don't worry. You will not go. I'm gonna go. What if anything? Come on now. What childhood friend? 4,000. It was good. I am. I'm going to my age. Mom, I want to make the ass. Mama, we Johnny Steve. You know, Mama was been the. Mama, I'm You don't need two down. one. Two. That's a draft. You can nesugi. Wow. Hello. Hey. Amalita. No. No. I don't know if you already cared, but I'm strapped to my chair, and you were charming until you saw your chance to kill, and all I had was ever yours. Upon your reggae,